Biko ọ ihe mwute na a na-arịọ onye Igbo arịọ ka o mewe omenala nna ya. Ọ ihe anya mmiri na ndị Igbo so n'otu agbụrụ na Loke Fulani na-agba mbọ ịhụta na omenala nna ha lara, ihe ahụ Chineke nyere ha n'aka site n'okike. Gee ntị na onye Igbo jụrụ omenala Igbo bụ ihe ọjọọ ka ọ na-eme nwa bekee, mana nwa bekee ya amaghị. Onye Igbo ka ejiri nke ahụ mara ya n'aka Chineke nyere ya n'aka site n'okike bụ okere ya bụ ọtụtụ mkpa na-akpọ ụwa n'oge dịka ugbu a. Ihe m na-asụ bụ Igbo, ihe m jiri asụ Igbo wuli izu ka mma na nneji na a ga-esi n'ụlọ mara mma pụọla ama. Amụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ, abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mmanụ o. Biko isiokwu m n'ụbọchị nke taa bụ ihe Africanism nke mbụ, amaokwu nke abụọ ya kwuru. Ọ sị tutu eweta ofufe nsọ nke ndị na-efe Jizọs na Afrịka, ndị Afrịka matawo ori na Chukwudị na ọ dị ụzọ ha sikwa na-efe ya. Biko chabọla taa bụ orie, orie ndị ichie na arịrịọ asị m ka orie nke taa rutere anyị ifeọma, ya rụpụrụ anyị ụtụ, rụpụ ekworo, rụpụ anyị ukwu, rụpụ ụbịam, rụpụ ụtụrụ. Anyị si ndụ ndụ nka nka, anyị si ka nrọm anyị pụta ihe nke ọjọọ ya so n'ụrọ laa. Anyị si Chikere Igbo nyekwa anyị ezi akọluche dị mma, ka anyị mata na ihe anyị na-achọ awụghị ihe ọma ka anyị na-achọ, na onye ihe rụrụ arụ, ihe jọrọ njọ, na onye Igbo ga na-achọ ka nke ha na-eme n'ala nna ya laa, ihe na-ekwesịghị iche n'echiche. Anyị ji mmanya agụpụ ụzọ akụpụ ọnụ achọ maka ya ma eri Igbo. Ihe anyị na-arịọkwa otu anyị ga-esi nwere onwe anyị, maka na o doro anya na ekere mmụọ anyị agbụ. Anyị amatawo ori n'oge dịka ugbu a na ịbụ ohu n'ala nna anyị. A sị m iwuru onye Igbo, ọ dị mkpa ịnọtụ kwenu. Iwuru onye Igbo jụrụ omenala Igbo, ịnọtụ ga ajụ onwe gị, ị na-achọ ka omenala Igbo laa? Ị na-achọ ka ihe ahụ a na-eme n'ala Igbo Chukwu kere n'ala Igbo were ihe lara ala? Ọ bụrụ na ezi anyị na-achọ ka ọ were ihe lara ala, ọ dị mkpa na ị ga-akwado ya. A sị m tutu eweta ofufe nsọ nke ndị na-efe Jizọs n'ala Afrịka, ndị Afrịka amawori na Chineke dị, ọ dị ụzọ anyị sikwa na-efe ya. Udo dịkwa na mgbe ahụ, nka dị, ịhụnanya dị. O nwere ihe onye Igbo menwuru. A sị m na ihe mwute, ọ ihe anya mmiri na onye Igbo so n'otu mba a na-arịọ n'ala Afrịka ka ha laghachi n'omenala nna ha. Ọ ihe mwute na otu ndị Igbo so n'otu mba a na-akwagide, a na-etiri mkpu na-echetara ha ka ha taa arụ. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Anyị ga-ejiriri nke ahụ mara anyị n'aka kpọrọ ihe. Anyị ga-eji ezi echiche, were ịhụnanya, were obi ụtọ na-eme nke ahụ Chineke nyere anyị n'aka, maka ọ site n'ime ya ka anyị ga-esi nwere onwe anyị, ka ụwa ahụ anyị ma mata anyị, ka akụkọ anyị dere. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mmanụ o.